Ogada walk. Never in. Baby. Baby. Alone you need to share. I want you to give me attention. I want to guide you Hello. So, I don't know. That is again. You're going when you're anything off it. Hey, you get from the genuine in a church. Or when you. Hey, okay, Joy. But some man blind. Eh? You them real bunker. Okay? Did you bunker? Did you say more? Carwa me. Sharago maga. Get lip. Go on, la beke. Agada walk. You go, my boy. Oh, you can. What am I bomb sham can get $100? You need $1. And then you know bomb sham. Well, but I can marry when yeah. I can marry when yeah. I can marry when together. I can show. It was so one. What about? See, Dominica. You need in nature, Basram. It's not so. All those things you are thinking about me is never what I think of you. What do you mean to wear log? I want you to reset your mindset. Jaria, just push it nature be nature. Okay, Henayaka. Come. Naya Mabagin. Kidding my gibido. Libidi Katina Muni. Then come Bembran walking. Come by Brandina Muni. Oh, I need to get a new who could think I now won't my come. Would be my gauge go to my yala. Bicota di Catina Muni, di Conino Fefere, Sakaho, Mikono, Meko, Moko, Motokano Muzum Kai. I want me. Miono, and no mia. Don't put me on. How did you say we're going? True, away some. I'm me, Dominic, I'm free. You know me, they don't answer. You got on any, I'm a mom. You know me, I can run as bed. Kia Guinea, Tata. It was a gig up way on. I see Zalabedi kegi. Eh, Moko look kegi. Get with the sign me on me just so man. I'm me where. Hey, what I'm sure cotton. Dominica. Come up, go to Paco. Okay, my happen at another one name, one name, one name. All those things cannot help us. What about Diana? I will put up Paco, what put in a basre go. My wouldn't Diana, there is no time on your side, neither do I have much time. You are glamour. Hey, plan the what in a share wishy, plan the good worm. Go near Azokba, or that walk. Go maple. Azokba. I'm planning a bulaga bashiki. Give you a bunker, Richard. Garwa me, Disregola, Gelip, La, Nzwapanomo, Jinacono, Nzomo, Zocha, had a low area, Papa, so, I won't care when I won't care when and ye, like Boo, I hope a dog bird, the quagga. I saw Coco, my husband gone a kayaka and a hatch, the car hatch. Thank you. Why are you being so difficult? Then
Even ihe na-eme gị even ihe na-eme gị mgbe ọbụla gị na-agbakasị ahụ na-afụgo ka ose enwere ihe mere emete gị enwere ụtọ ụlọ echiri esote gị iwe soro esofu ụzọ. Can't you for once be remorse, be romantic, at least mekwana dịka nwaanyị awụsa gị mmiri ebe a gị eme ebe a chọ ka ị na-amịa dịka agwọ ilele ihe ọwụ. Biko summarize your point, reverse your point. My point is that we are to start living like husband and wife. Mana ga bụ kwụsịrị ịdị na-ebi dịka di na nwunye. Ụwa na-adapụte gị na-adapụ adapụ. Ekwesịrị m ịyọ gị ayọ. Ihe inwe wụ ihe o kwesịrị ote mkpa ka akatị imeghere m ụzọ ma abanye. Gwa onye nsogbu gị saa sụ mmewu nwunye gị wụ Dominica. Enwekwara m right ya bụ ikikere ịsụ iyi na igudo egwu ebe isi wụ ogwu iyi ọgba nkume ị ga-egwu njaba gwuo ọgba nkume igudo egwuli m. Enwere m right nwee ikikere isi hụrụ iyi ataala agbachiele Babylon werekwere igude lige n'ime River Jordan. Ahịa m sị m agwa gị lee anya m asa nwere ihe ọzọ nwere ya na-agwa m go lakpuru ebele m nọ agacha m ọrụ echi ị gaghị ha n'ọrụ so ị gịda aghọta ị gịda appreciate le time ile anya time is not my concern ya wụ nnụ ya wụ oge agaala. Good night. Gịnị na-eserunu ego ọgọ nyere m ya na adụka ebe onye ọsọ rụrụ taa ị ma na onye ije gị iru ya